Hey, Amalinze. Babu, Amalinze. Ndị be anyị ndewo no. N'akụkọ ozi nke Ije Amalinze Jere nke ugbu a, anyị na-ewetara unu ihe ngosi nke mbụ mgbe Amalinze jere Ogbe Ndi Igbo nke a na-akpọ Igbo Village dị na Staunton, Virginia, USA n'afọ 2014. Ya bụ 2014 mgbe ndị Igbo mere ngosi emereme omenala Igbo, ya bụ Igbo Fest nke izizi mbụ na mba America. Ndị hụrụ maka mmemme nke a bụ ndị otu Council of Igbo States in Americas, ya bụ CISA n'aha mkpirisi. Nna ndewo. Biko ọ gịnị bụ aha gị? Mbụ Chudi Asidanya, onye obosi, bụkwa president of CISA. Si Canada bịa, ọ na-represent Canada, bụkwa president ndị Anambra niile na Canada until last year. Bụkwa general secretary Anambra worldwide. Mana ife abịa tata bụ CISA, Council of Igbo States na America. Mụnwa bụ their president. Council of Igbo States bụ ndị Anambra, ndị Abia, ndị Kadafia, ndị Ebonyi, ndị Enugu, ndị Rivers, all the states, Delta na Igbo bụrụ ndị Anioma, fa bụ ndị anyị na-alụ ọlụ with, and I talk Igbo speak here in one voice. Ọ bụ Dr. Stephen Uche na Dr. Okechukwu Oranika bụ ndị dọtara ndị Amalinze Igbo Educational na mmemme nke afọ a. Dr. Uche na Dr. Oranika bụ ndị ọkachamara na mmụta. Ha bụkwa ndị nhazi ndị otu ndị CISA maka mmemme nke a. Nke a dịka anyị na-asụ na Bekee, ọ wee kwalite omenala ndị Igbo n'asụsụ Bekee. Ha the first World Igbo Festival of Arts and Culture. Nke the first time ọ na-eme n'obodo oyibo. Ihe anyị chọrọ ime igosi na ogbe ndị Igbo n'ebe a kịta, wee kpọta ụmụ anyị, ndị nwunye, ndị enyi ka ha bịa, ka anyị nọkọta ọnụ na-ekwu ihe gbasara omenala Igbo, otu ụfọdụ ha ji na-efunarị anyị, ka anyị nwee ike chụwa ewu ojii n'ehihie ka ọ ghara ịnọgha chi ejie. Ewu na-achị ịta anyị igwu n'isi na ihe gbasara omenala Igbo. Ndị Amalinze Igbo Educational na-ebunye ndị American Frontier Culture Foundation ekele juru ụkpa maka ọrụ ọma ha na-erụpụta ma na-edokwa ogbe ndị Igbo nke a. Mmemme nke a maka ọkpụ ọkụ n'ọnụ. Ndị mba dị iche iche nakwa ndị Igbo sicha mba dị na akụkụ ụwa dị iche iche bịachara ya. Na Nigeria ka m bi, ebiro na America. Ọ bụ ya bụ ihe butere gị ebe a? Ọ ya butere m ebe a. Ọ Boston ka m sizi nwanne ụnyaahụ wee bịaba ebe a. Mana ebe m bi ebi bụ na Nigeria. Ị na-ekwu ya bụ na ọkpa mmụọ na Igbo adabago. Ịsụkwa ya. Ndewo na ala. Abụ m onye na Anambra steeti. Ebikwa m New York. Anyị si Toronto bịa. Mgbe anyị na Toronto, anyị dị akwalite omenala Igbo ma asụsụ Igbo. Afọ m bụ Mrs. Ifeoma Izuakọ. Esi m North Carolina Raleigh wee bịa. Esi Nigeria. Ebi m na Baltimore, Maryland. Esi m obodo anyị bụ Enugu steeti, bụ n'ime Nigeria wee bịa. Esi m Mali. Esi m obodo bụ South Africa. Esi m Rivers State, Nigeria. O Nigeria ka isi wee bịa America maka ebe a? Ndị be anyị nọ, ihe anyị bịara n'ebe a bụ igosipụta omenala Igbo. Abụ m onye Igbo. Omenala Igbo na-adị m mma. Ya bụ, tupu m gaba n'ihu ka m jụọ ajụjụ a, gịnị bụ omenala? Na nkọwa nke ndị Amalinze, omenala bụ usoro omume na emereme pụrụ iche esi ebi ndụ nke na-ejikọta ọtụtụ mba na ndị mmadụ dị iche iche ka otu mba.
ọ na-egosi site n'asụsụ, okwukwe, erimeri, njikọrịta, ụdị egwu na ịkwa nka. Omenala bụ ihe njikọta. Ọ bụ m Amalinze Jere na Maazị Ukwu Adolphus Ọfọ tinyekọtara isi ọnụ wee zụpụta izu nkọwa nke omenala nke a n'olu Igbo. Ọ dị mma igosi etu ndị ọzọ siri kọwaa omenala maka na ndị be anyị sịrị na agwa otu onye hụrụ na aghọ eke. Ọzọkwa, aga m akọwa omenala otu ndị akwụkwọ mmụta siri kọwaa ya. Otu ndị nyocha na ihe gbasara asụsụ na ndokwa a na-akpọ Center for Advanced Research on Language Acquisition gakwara n'ihu na-akọwa omenala ka otu ụdịrị mmekọrịta omume, njekọrịta, amamihe na nghọta nke a na-amụta site na mmekọrịta mmadụ na ibe ya n'ime mba ndị jikọtara ọnụ n'otu a. Ka ọ dịzi otu a ga-ahụzi otu ndị mmadụ na mba ọbụla ka otu siri n'ime njikọta nke a pụrụ iche wee pụta. Ọ bụ Kim Zimmerman kọwapụtara nkọwa omenala nke a nke o tinyere n'akwụkwọ Life Science. Ọ depụtara ya n'olu Bekee, ndị Amalinze Igbo Educational tụgharịrị ya n'olu Igbo. Ndị be anyị, site na nkọwa ndị a, unu ga-aghọta na asụsụ bụ isi omenala. Ndị be anyị, n'ije nke Amalinze Jere, ajụrụ m onye ọbụla ajụjụ n'Igbo ma ọ bụ ọcha ma ọ bụ oji. Amaara m na o nwere ndị Igbo nke a ga-emebọ, mana enweghị m ịkwa ụta ọbụla maka ana m akọ n'ubi onye m bịara. Igbo nna nna m ha enweghị ike ime m ihere. Eji m nke a egosipụta ndị ọbịa na ndị Igbo nwere asụsụ juru afọ ma dịkwa ụtọ. Nwanza na-echi eze na-akwụ ya. Mmanụ maka o si na dị, akọwara m ndị adịghị anụ asụsụ Igbo ajụjụ m jụrụ ha na Bekee. Ndewo, kedu ka ị mere? Ndewo, kedu ka ị mere? Yes, I'm speaking you the language. Okay. What is this place called? This is the Frontier Culture Museum. What exactly is being represented here? The immigration of a few different cultures to the United States. It shows their native land, including Africa, England, and Ireland. And then we see the progression of the homes as the time passed here in the States. Okay. Yes, okay, that's correct. But however, this very area, this part is called Igbo Village. Igbo Village, yeah, Igbo is an ethnic group in Nigeria. Okay, all right. That was why I spoke Igbo to you. Gotcha. That is how are you doing? Very well. So the objective here is to promote the Igbo language and culture. It's very beautiful. Yes. As evidenced by your language and your clothes. Great. Oh, okay. Okay, now we are showcasing the culture, Igbo culture. Do you see the mud houses? Yes, we went inside them. Those are the type of architecture you have in Igbo land. See? So this is called Igbo Village. Can you say it? Can you say Igbo Village? No, say Igbo Village. Igbo. So what we are doing here is to promote the Igbo language and culture. Great. So thank you for coming to Igbo Village. Thank you for talking to me. Dalo. Dalo. Yes, thank you. Thank you. Okay. Kedu ife ịbịara ebe a maka ya taa? Maka ndị Igbo Igbo Festival of Arts and Culture. Ihe gbasara omenala ndị Igbo na asụsụ ndị Igbo. Ọ na-agakwa ka isi chọọ? Ọ na-agazi karịsịa akarị. Ọ bụ na ị bịara abalị gara aga oge egosiri maka ncheta nna. Ndị Nollywood bịara gosi anyị maka ncheta nna. Ị ga-ama na ndị Igbo ji eme n'ụzọ. Ana m ihe a na-ekwu n'ebe a bụ maka iweta asụsụ na omenala Igbo. Biko, a ga-emekwa ya eme ka ọ bụ ịnụ ya na ntị? Ọ bụ na ị bịara gee ihe Archbishop Obinna kwuru ya, gee ihe Prọfesọ Peter Ejiofor bụ Sụbakwa Igbo kwuru, wee nwa na ndị Igbo etetega n'ụra na asụsụ anyị agaghị anwụzikwa anwụ ọzọ. Ofu asụsụ Igbo nwere ike ịlala n'oge adịghị anya. Mba, ihe mere na-ewu anyị tere n'ụra mana sị anyị ndị anyị si ụka ha na-ahụ n'ụlọ ewu mụọ n'ọgbụ anyị amara na ihe dị etu aha dị. Ihe na-egbu egbu ndị be anyị na-asị obodo amaghị ihe ma na-akpọ osu utu ntum ọ bụ ya sụwụsie ha
mana ịmara ihe bụ osu tuntum gị zerie kịta anyị ma na osu tuntum chere ndị Igbo bụ na ya anaghị asụwa Igbo anyị ga-asụbazi Igbo ndị na-akwado asụsụ Igbo ana m aja ha ike biko ndewo onye a bụ Adaumenyi na ụga ọ bụrụ na nwere onye ma onye Adanna ebi ha ịpụrụ akwa ka anyị na nwa ya ma nne biko ị kwadokwala ihe o kwuru ịnụrụ ihe o kwuru maka igwerịta asụsụ na omenala Igbo ị kwadokwala ya? akwadoro m ya ọfụma ya ka m ji wee soro ya wee bịa. O nwere nke na-ajọgbu onwe na ụmụaka anyị nọ si Naịjirịa ọkasị ndị nọ n'ime obodo dịka afọ mkpọ ebe ogbunike ebe ọzọ ịpụta eji ụmụaka Igbo asị na ha anaghị anụ Igbo ha na-eche na ife ndị oyibo na-akpọ status symbol na nwa m na-asụ oyibo na onye nke a das betu kịta fa mụtabago na-akụzi Igbo na-akụzikwa oyibo. Do you know about the Igbo village? A little bit. Okay, where is the Igbo village? Staunton, Virginia. Where is it at? What location? At the Frontier Culture Museum. Okay, so you're sitting in it right now? Right outside of it, yes. Excellent. Do you know where the Igbo ethnic group exists? Southeastern Nigeria. Excellent, excellent. Do you know the language? Igbo. Igbo. Do you know what's going on here today? It is the Igbos of America conference. Okay. We're trying to showcase Igbo culture. Okay. Okay. Ndewo. Wow. No, to say Ndewo. Ndewo. That's how are you? Kedu. Kedu. No, say ke. Ke. Do. Do. No, say do. Do. Kedu. Kedu. Excellent. So when they say Odima. Odima. Okay, my name is Amalinze Jere. Can I call you Amalinze? Excellent. Ka mmemme karịrị elu o were mkpụrụ ụbọchị 3 ya bụ na aga m ewepụta ihe ngosi nke a na nsi ma ọ bụ na ngwugwu na mbido anyị ga-agagharị wetere nụ ihe ọrụrụ na ihe nka na-egosi ka ndị Igbo si ebi ndụ. Biko gbarụ na anya unu ekeresimesi tọkwa na anya maka na atụrụ sịrị na o nweghị ihe ka ile anya. Ndị be anyị ndewo ebe anyị nọ wụ na Igbo village nke dị na Staunton, Virginia. Taa ndị Igbo na-eme Igbo festival, ya bụ emereme nke eji egosi omenala na nkwalite asụsụ Igbo. Ọtụtụ ndị mmadụ bịara ebe a, ndị dịka igwe nri ya na eze ụzụ na ndị amaala dị iche iche ma ndị Amerịka ma ndị Naịjirịa ma ndị si mba niile. Ọ nwekwara ọtụtụ ndị mmadụ ma ndị si Mali ma ndị si South Africa ma ndị si Canada bịachara emereme nke a. Nke a bụkwa izizi a na-eme emereme nke a. Ọ bụ ndị otu SISA kwadoro ya. Ihe SISA pụtara bụ Council of Igbo States in America. Ọ bụ ha wepụtara ya. Iwe nekwa anya ị ga-ahụ ụlọ atani arụchara ebe a. Ọ bụ ndị Amerịka rụrụ ya iji wee chetara gosi ndị Amerịka etu ndị Igbo si ebi. Ọ bụ ebe a ka e nwere mpio arụchara etu esi arụ n'ala Igbo. Ịbịa ebe a nụwa ọ dị egwu. Ọ nwere ebe a bụ etu ụlọ si adị mgbe ọ dị mgbe gboo na Naịjirịa. Ya bụ ụlọ nke a ọ dị mma. Ọkwa ya bụ ụlọ atani. Ọ bụ etu a ka ndị Igbo si arụ ụlọ mbụ. Anwụ na-acha, ekpomọkụ na-ekpo ugbu a, mana ịba n'ime ụlọ a ọkwa ntụ oyi ka ọ bụ. Ị na-elekwa anya ebe a unu ga-ahụkwa ihe niile ndị Igbo ji wee biri. Lekwa nke a bụ ebe ihe ji akpa akwa. Unu mara na n'ala Igbo ndị Akwete bụ ndị enwere na-akpa akwa. Ndị Igbo nwere ihe ịbịakwa ebe a nụnwa ọtụtụ ihe ndị Igbo nwere egosiri ebe a. Nke a bụ flag Naịjirịa edetara ebe a ka e wee mara ebe ndị Igbo si. Nke a bụkwa udu. Nne udumala pụta m udumọma. Nne unu chetara egwu ahụ a na-agụ n'ụmụazị. Nne udumala pụta m udu ndị chụbụ iyi na ama amara m udu abịawa.
nna m ọtụtụ ihe na mma o nwere ndị gbara egwu ọ bụ nke a bụ nwa ike a na-eji ihu ndị ihu onye azụgharịa ọ bụ etu ọ bụ nwoke ọbụla ga-enwe mma n'ala Igbo onye azụgharịa maka ya ka o ji eche ndị be ya ọ bụghị egbe dọbụ mma ọ ya emepụta mmụọ sị ọ bụ onye ndị bende na-ejikarị mma ebe a na-esi ihe a na-akpọ ya usekwu ụmụ ihe niile a dịcha na mgbede Amerịka lee usekwu ihe a edebere n'ala ebe a na-akpọ ya akwụkwa ndị be anyị ji nkụ ka eji esi ihe onye a na-esizi ihe ọ depụta oche ọ nọrọ ala ọ na-elesi ndị ọ na-esi anya nke a bụrụ ụlọ ebe ebi nke a bụkwana n'aja eji wee chọọ ngwuru aja echọrọ ngwuru nke a bụ aja eji wee chọọ ngwuru ka ọ bụ eji ata na-edetinye n'elu aja ka ọ gara mmiri gara emebili ya ndị Igbo nwere ihe niile eji ebi ndụ na-ebikwanụ nke ọma tutu ndị bekee abịa ụlọ ebe a bụ ụlọ ewu ndị be anyị na-enwegasị ụmụ anụmanụ ha ji enyere onwe ha aka ebe a bụ ogbe ndị Igbo ndị be anyị ọkwa Amalinze Jere si Igbo village na Staunton, Virginia were na-abịa onye a bụ onye sere m onyoko aha ya bụ Josh so biko Josh o nwere ihe ị ga-agwa anyị maka ihe ị bịara ilelenụ. Do you have anything to tell us about this event? Well, I came here. I'm a student of Dr. Njoku, and so I came here to help him film it. Okay. So, and yeah, it's a great experience learning about Igbo culture. Thank you very much. So you enjoy every aspect of this? Yeah, it's been great. Okay, thank you very much, and thank you for being a good cameraman for me. Okay. Yeah, no thank problem. you. Ụmụ Igbo ọkwa juru n'anya ajụkwara m ndị mmadụ ajụjụ ọnụ. Ajụrụ m ọmarịcha nwa ikorobịa nke a gozi atụ anya ajụjụ ọnụ. Ọ bụ onye mpụta na nhazi ife nkili. Ọ wetara ife nkili cheta nna na ọgbakọ emereme nke a. Nna ndewo. Biko ọ bụ gị na-ahaba aha gị? Afa m bụ Chukwu gozi atụ anya. Ndewo. Kedu a na-eme Igbo Fest ebe a ọ bụ eziokwu? Ọ ife mere eme. Kedu ebe isi bịa? Esi Nigeria. Isi Nigeria bịa maka emereme nke a? Yeah. Ọ na-ada atụkwa anyị n'anya ma ahụkwa ụmụ ikorobịa dị ka unu na-akwalite asụsụ na omenala Igbo. Ka bịa ọ nwere ebe nna ahụ gị ị nọ na Nollywood. Ọ ife ọ bụ. Ọkwa nwa nnukwu ka ewu. Biko ọkpa mmụọ dị gbadabatagonu. Ndị Nollywood a na-emekwa ihe iwelite asụsụ na omenala Igbo? Fa na-eme ọ ife anyị nọ n'ime ya kịta maka onwe ife onyonyo nji wee bịa ka a na-akpọ cheta nna and ife melu nji wee weli ya wee bịa bụ ka e wee si otu a wee na-promote our language bụ Igbo ọtọ ka e wee na-akwalite asụsụ anyị bụ asụsụ Igbo ife me nji wee si ife dịka Nigeria wee bịa mba Amerịka ka anyị wee nwee ike nọkọ wee nne nya bife. Mana ihe ikpeazụ ka nnelekwa gị ọ dịkwa egwu ọkwa uwe ya iti ka a na-eti biko kedu ihe a na-akpọ nke a iti biko ọkwa mmọnwụ ka itiri ihe a nwere ife a na-akpọ nke a bụ cheta nna clothes akwa cheta nna ndị dụadụa ya bụ ndị telọ unu ahụgokwa ụdị uwe nke a unu ga na-adụrụ ụmụ Igbo ugbu a ọkwa ya na-ewuzi ife a na-eti nkili eju afọ mmazụlarụ eze ngala kwesịrị mmiri malụ ugo ọwụlụ garụ nke a bụ ebe nsị nke a jedebere. Nsị nke abụọ ga-egesi unu emume ndị ọzọ. Anyị na-ekelekwa ndị sisa maka atụmatụ nke ha chere na aka ghọrọ akụkọ ndị na-eso ya. Ndị be anyị sịrị na nwayọọ nwayọọ bụ ije. Ọ bụ mụ nwa Amalinze Jere birikwanụ. Amalinze
Amalinze